Igbo ndị ọma na-ege m ntị, anyị alaghachitekwana ọkwa nwanne unu nwaanyị Esther Nweje, ọkwa ya ka unu ka na-anụ onye anyị ka nọkwa n'isi mbido telivishọn kpọmkwem ebe anyị na-ewetara unu ihe nkiri dị iche iche nke na-edebe unu obi aṅụrị, nke na-enye unu obi ụtọ. Ọ bụ na ị na-esonyere m ugbu a, anyị na-ekwu banyere mmiri ọṅụṅụ na ihe mmiri na-arụ n'ahụ mmadụ. Mmiri na-arụ ọtụtụ ọrụ dị iche iche n'ahụ. Mmiri na-eme ka akpụkpọ ahụ gị dị ọcha, dị mma. N'agbanyeghị na eji mmiri asa ahụ, mmiri ọṅụṅụ dị oke mkpa n'ahụ mmadụ. Etu azụ si wee biri na mmiri, etu a ka mmiri si wee biri n'ime ahụ mmadụ. Ahụ mmadụ bụ mmiri nọ n'ime ya, na ụzọ ya ihe ọzọ dịkwa iche iche, ọbara kwa. Kama na mmiri nọ n'ahụ mmadụ ruru ebe 55 to 85% dịka m gwara unu na mbido. Ndị nyochasịchara wee mee ka anyị mara na mmiri dị oke mkpa n'ahụ mmadụ. Ọ bụrụ na ile ụmụ nwaanyị ndị na-atụ ime ugbu a n'ọgbara ahụ anyị nọ n'ime, asị gị ọ bụrụ na ị mụọ nwa ọfụọ, gị mee gịnị? Gị nyewe ya naanị ara. Ndị dọkịta oyibo na-eme agwọ nwaanyị mụrụ nwa, asị ya mee gịnị? Ya nyewe nwa ya naanị ara, na-enye ya mmiri. Ọ bụrụ na mmiri adịghị mma n'ahụ nwatakịrị ahụ, kama ọ na-egosi gị uru mmiri bara n'ahụ, n'ihi na mmiri ara ha na-agbapụta, asị na mmiri dị n'ara zuru oke ịrụ ọrụ n'ime ahụ nwatakịrị ahụ. Ya bụ na ara nwere almost 70% mmiri n'ime ya. Asịghị na nwa a na-aṅụ ara a na ọ ga-enweta mmiri zuru oke ga-arụ ya ọrụ nke ọma n'ahụ. Ịfụnanya a m na-agwa gị na ahụ mmadụ, na mmiri nọ n'ahụ mmadụ buru ibu nke ukwuu, and mmiri na-arụ ọrụ nke ukwuu n'ahụ mmadụ. Ya mere o kwesịrị ka anyị na-aṅụ mmiri ofuma ofuma ebe ọbụla anyị nọ. Ebe ọbụla ị nwetara onwe gị, mmiri gụọ ga-agụọ, ṅụọ ya mgbe ahụ ọ gụrụ gị, ṅụọ ya ofuma ofuma. O nwere ihe mmiri ahụ ga-arụ n'ahụ gị. Dịka m gwara unu na mbụ, tupu anyị eje ezumike wee laghachita, o nwere ihe m na-ekwu. A gwara m gị na mmiri na-eme ka abụba dị n'ime ahụ mee gịnị? Gbarịsie. Mmiri a ga-eme abụba dị n'ahụ gbarịsie. Kedu ihe mmiri a ga-eje na-arụ? Ọ ga-eje eme gịnị? Kụrịsie abụba ahụ. Mgbe anyị ṅụrụ mmiri ahụ nke ukwuu, mmiri a ga-eje eme gịnị? Kụrịsie abụba ahụ. Mgbe ọ kụrịsiri abụba ahụ, o mee gịnị? O burie ndị a nọ n'ime akwara, nọ zogasịrị ezo n'ime anụ ahụ gị ebe o kwesịghị ịnọ. Mmiri ga-eje eme gịnị? Ga-asachapụta ya. Mmiri a ga-eje eme gịnị? Ga-abụpụta ya. Ọ bụpụta ya, mmiri eme gịnị? Jide abụba ahụ mee gịnị? Gbarịsie. Ọ dị ka ebe ị wetara ihe rahụrụ arahụ. Iweta ya rahụrụ arahụ, iweta mmiri ọkụ tinye na ya, gịnị ka ọ ga-eme? Ọ gbazee ya ozugbo ozugbo. Ọ gbazee mmanụ ahụ maọbụ ihe mmanụ arahụrụ arahụ, mmiri ọkụ a ga-agbazee, mee ya ome gịnị? Mee ya ọ dị fere fere fere. Ihe a ka mmiri na-arụ n'ime anụ ahụ mmadụ. Ọ bụrụ na ị bịa ṅụọ mmiri ahụ, ọ ga-eji eme gịnị? Brekie mmiri ahụ, gbarịsie ya, bịa eme gịnị? Gwechapụ ụmụ abụba ndị ahụ dị n'ime ahụ, ga-eme ka ị na-eme gịnị? Ka ị na-adọnye wet. Mmiri ahụ bịa gbarịsie ya, o meghị onye pụta gị fụ gị, ịdị otu kwesịrị ịdị. Onye na-eghe anya, ịdị cham cham n'ahụ. Ịpụta eneghị anya, ọ bụghị abụba abịa jee n'ime ahụ oju dokọcha, ọ na-eme gị na-add weight. Ị na-add weight, ị na-agazi ije, okuku ume gị ama dị mma. Isite ka nga ruo ka nga, ike agwụna gị. Isite ka ebe a ruo n'ebe enu, ike agwụna gị. Gịnị na-ama ihe ndị a? Ọ ihe abụba na-arụ n'ime ahụ. Isi ihe masịrị ha wee rie. N'ihi gịnị? Mgbagharị dị n'obodo anyị nọ n'ime ya. O nwere ndị na-apụ n'ụzụ ụtụtụ, mgbe ha hapụrụ ebe ha na-azụ ahịa maọbụ ebe ha na-arụ ọrụ, ọtụtụ ihe dị iche iche ka ị ga-eri n'ụbọchị. Mana mgbe ị na-eri ihe ndị a, ṅụọ mmiri nke ọma, mmiri a ga-eje rụọ ọrụ o kwesịrị. Ọnwụ ihe ahụ ga-anabata ha, gịnị ka mmiri a ga-eme? O je sachapụ ya, mere ndị oyibo ji akpọ ya toxins. Toxins a bụ dịka m kwuru na mbụ, ụmụ ihe rugasịrị unyi na-anabagacha n'ime ahụ, n'ihi na akpụkpọ ahụ anyị ahụ nụfụrụ ghecha oghe.
mmadụ a oghe oghe, ikuku na-agafe o buru ndị oge eburu, anwụrụ na-abịa o buru ndị oge eburu, etum ebute ndị oge ebute. Ya mere ọ bụrụ na ile anya n'ahụ gị, ime aka n'ahụ gị, ị ga-afụ ihe dịka ihe ji oji na-esi n'ahụ gị na-apụta. Ihe ndị a bụ gịnị? Unyi. Ime ahụ gị aghe oghe ga-adọrọkwa ndị ọ ga-adọrọ. Mana gịnị ka mmiri ga-eme? Dịka nna gwa gị nwanne m, mmiri ga-abịa jee sachasịcha ihe ndị a, sachapụ ya, wụnye na akpa mmamịrị gị, nwere onwe gị. Ọ bụrụ na ị na-aṅụ mmiri ọfụma, ma ọ bụ na mmiri kwesịrị dị gị n'ahụ ezughị oke, ọ bụrụ na ị nyụọ mmamịrị, ị ga-afụ na mmamịrị gị etu ọ ga-esi na-acha agaghị adịcha mma. Mmamịrị a ị nee ya anya, ọ dịghị ihe na-achatụ nwa obere yelo, dịka ọ dịka ihe rọrọ arụ, n'ihi na mmiri kwesịrị ka ọ dị n'ahụ gị ezughị oke. Mana ọ bụrụ na ị bịa na-aṅụzi mmiri, na-aṅụ mmiri, na-aṅụba, ijekaje nyụọ mmamịrị, lee mmamịrị ahụ anya, ịfụ na ọ dịbago otu o kwesịrị. N'ihi na mmiri ahụ emego gịnị? Ejego na-arụ, gwasịa na-arụ gị niile, na-arụ ihe o kwesịrị ịrụ. Mmiri na-enyekwara ọkpụkpụ aka, ọ na-arụ ọrụ ofụma. Ọ na-serve as a lubrication or lubricative, ndị oyibo na-asụkwa ya. Is a lubricant to the bones. N'ebe ọkpụkpụ gị nọ, mmiri na-eme ọkpụkpụ mmadụ a na-arụ ọrụ otu o kwesịrị. N'ihi na ọ bụkwa na ịṅụọ mmiri, ebe niile na ọkpụkpụ ga-abịa sichaa ike, mgbe ịbịa ọgbụ ebe a na-egbu m, ụkwụ na-egbu m, ka na-eme. Mana ọ bụrụ na ị na-aṅụ mmiri ọfụma, mmiri a ga-eje serve as a lubricant n'ebe ọkpụkpụ ha dị. O mee gịnị? Ọ na-arụ ọrụ otu o kwesịrị ịrụ. Mmiri bụ ihe Chineke kere, lechasịchaa anya si na ọ dị mkpa n'ahụ mmadụ. Mmadụ Chukwu kere eke kwesịrị ịma na mmiri na-arụ ọrụ nke ọma. Ya mere m ji na-agwa gị, ezi nwanne m, were mmiri were ọnọdụ. Ihe ọbụla ị na-eme, etu ọbụla ị si agbanite mbọ, ṅụọ mmiri mgbe ọbụla ọ gụrụ gị agụọ. Anyị na-elekwa anya n'ọzọ nke m na-achọ ịkụzikwa ugbu a. Mmiri na-arụkwa ọrụ n'umenju. Ọ na-eme ka umenju gị na-arụ ọrụ nke ọma. Ọ ga-eme ka mmiri na-arụ ọrụ nke ọma, n'ihi na ọ bụrụ na mmiri abata n'ahụ gị, o nwere ebe ọ ga-agasị, ebe dị iche iche. Mgbe ahụ mmiri gbarịsichara ya, o wee batazie n'ihe ndị oyibo na-akpọ kemikal n'ime ahụ gị, n'ihi na mmiri abịa gbarịsichacha n'ime ahụ gị. Ọ dịghịzi n'etu anyị si rie, ọ gbariena, ọ dịziena n'ụzọ mmiri kwa n'ime ahụ gị. Mmiri a ga-enye aka wee buo ya, bubasịa ya n'ebe o kwesịrị ịrụ ọrụ. N'ihi na anụ ahụ mmadụ a maọbụ ime ahụ mmadụ a, nni nwere ebe ọ na-agagasị. Mgbe anyị bịara ṅụọ mmiri a, mmiri a ga-eje wunye n'aka wee burie, bubacha ya n'ebe o kwesịrị ịga. Mgbe ọ bakwara na umenju gị, ọ ga-enyere umenju gị ahụ aka o wee rụọ ọrụ nke ọma, wee nyekwara nri ahụ iriri aka o wee gaa n'ebe ndị o kwesịrị ịga. Dịka m kwukwara na mbụ, na mmiri na-eme gịnị? Ọ na-eme akpụkpọ ahụ mmadụ ọ dị mma etu o kwesịrị. Onye lee ahụ n'ọnya n'ọkpụkpọ ahụ gị, ọ na-akwa mụrụ na mgbe ị na-aṅụ mmiri ọfụma. Mmiri dị mkpa n'ahụ mmadụ. Ọ na-arụ ọrụ buru ibu n'ahụ mmadụ. Ọrụ ọ na-enye aka na mgburi afọ nke ukwuu, dịka m gwara unu na mbụ. Ọ na-enye aka mgburi aka nke ukwuu. Ọrụ onye mgburi afọ gị aka, mgburi afọ gị eme gịnị? Arụ ọrụ na-agagharị etu o kwesịrị, n'ihi na mgburi afọ mmadụ na-agagharị n'ime ahụ ya. Ọ bụ enye mgburi afọ gị aka ọ na-agagharị ọfụma. Ọ bụrụgodị na igweta ụmụ nama ndị a na-egbu n'ahịa, ibe ndị anyị fụ na mgburi afọ na-amị amị. Imetụ ya aka mgburi afọ ahụ aka, ịfụ na ọ na-amị amị. Gịnị mere o ji eme etu a? Ọ mmiri na-enyere ya aka, ọ na-ekwugharị otu o kwesịrị iwegharị. Nwaanyị ọbụla dịkwa ime n'okpuru ọbara kwesịrị ịma na mmiri dịkwa mma, n'ihi na ị ga na-aṅụ mmiri nke ukwuu, n'ihi na nke ị na-aṅụba ka nwa nọ gị n'afọ na-emekwa gịnị? Si na-ekere oke nke ya. Ya ka m na-eme ka unu mara n'ụbọchị nke taa na mmiri bụ ihe bụ oke mkpa n'ahụ mmadụ. Ebe ọbụla ị nọ, na-agbalite mbọ na ịṅụ mmiri.
ka ị na-aṅụ mmiri asịkwa gị ṅụọ ya ṅụbega ya nke oke asịghị ṅụọ ya ṅụbega ya nke oke kawara ndị oyibo nyochasịchara sị na ọ dị mma ka ị ṅụọ mmiri mgbe ọbụla mmiri gụrụ gị agụọ ṅụọ ya mgbe ahụ ọ gụrụ gị agụọ. Ọ bụgodị na mmiri na-agụ gị ugbu a ịṅụghị ya ine anyị fụ na akpịrị gị niile ga-abịa mee gịnị kpọchachaa nkụ. Mgbe ahụ mmiri akpịrị gị kpọrọ gị nkụ ọ ga-eme ihe ọbụla ị na-eme mgbe ahụ ị gaghị na-aghọtacha onwe gị n'ihi na o nwere ihe gịnị ahụ gị na-achọ mgbe ahụ ahụ gị na-achọ ihe ahụ and ọ bụrụ na inye ahụ gị ya ahụ na-achọ ịfụ na ọ ga-aghasa gị ahụ ihe ọbụla ị na-eme mgbe ahụ ị ga-enwetacha onwe gị n'ihi na ahụ gị chọrọ mmiri. Mana ọ bụrụ na ị ṅụọ mmiri a nye ahụ gị mgbe ahụ ọ na-anabata ya ihe ahụ ọ chọrọ ka o jee rụọ ọ ga-arụọ ya nke ọma. Ọ bụrụ na ị na-anya n'akụkụ m dịka m kwuru ị ga-afụ mmiri ndosara n'ihi na ọ bụrụ na nkwụchakwa ihe niile a ọchịchọ esina n'ahụ mee gịnị pụọ ike esina n'ime m pụọ n'ihi ekwurekwu anyị na-ekwu. Mana ọ bụrụ na mmechakwa were mmiri ṅụọ ojekwa tụjụọ mee gịnị tụjụọ m akpịrị. Onye ọbụla nọ na Lagos a mana Igbo na-agba mbọ Igbo bụ ndị na-agba mbọ Igbo bụ ndị na-agba mbọ ya mere obi aṅụrị ji akpa na m bụ onye Igbo n'ihi na Igbo bụ ndị na-agba mbọ ebe ọ bụla onye Igbo batara ị ga-ama Igbo bata n'obodo ihe a na-agbanwe ozugbo ozugbo ya ka m ji si Igbo ndị nwe mmadụ ndị nwe na ndị nwe nnu ọ ga-adịrị na mma ya gazie nke onye na-eme ya dịrị ya na mma ya gazie. Ọ nagara anụkwa ọnụ nwanne nnu nwaanyị bụ Esther Nweje akwa ka anyị ji wee gbadata n'ụbọchị nke taa wee na-asị ụnụ na mmiri dị mkpa na-arụ mmadụ. Ọ dịkwa ọtụtụ ihe m ga-enyekwa ụnụ ga-enyere ụnụ aka iji wee na-aṅụ mmiri nke ọma. N'ụlọ ụfọdụ ga-asị gị isi a ụfọdụ ga-asị mmiri ọ na-esikwa n'ime ike ịṅụ mmiri abụ m onye na-aṅụta mmiri. Ọ chọrọ ka ị nweta na ọ bụchaghị ezigbo ihe nyere ebe mmadụ nọ. Mmadụ kwesịrị ka ọ na-aṅụ mmiri mgbe niile. Asịghị ọzọ ka a sị gị na-aṅụ mmiri mgbe niile asịghị nke ọbụla ị na-ejezi gị buru mmiri na-akpagharị ka onye ara mba kama na ọ bụ mgbe ahụ mmiri gụrụ gị maọbụ mgbe ahụ anụ ahụ gị chọrọ mmiri ahụ wee gịnị were ya ṅụọ na ọ ga-enyere gị aka ọ ga-eje rụọ ọrụ n'ahụ gị. Kedu ebe unyi si apụ? Unyi ga-esikwa na gịnị mgbe anyị ṅụrụ mmiri a ọ ga-esi na ọchịchọ afụrụ wee sisie unyi n'ahụ gị. Ọ bịa si n'afụrụ pụọ mgbe unyi ndị a nọ n'ime ahụ gị mmiri a ga-eji sachapụta ya sachasịcha ya n'ihi na nkwogharị dị n'obodo anyị nọ n'ime ya karị ka nwanne m ọ karịrị akarị. Ọ bụrụ na anyị banye n'ime moto gị na mmadụ na-ekukọrịta ume ikuru nke onye onye ekuru nke onye a ihe dị na ebe ka ọ na-anakpu n'ime ahụ. Ya mere m ji wee sị gị mana mgbe ị were mmiri ṅụọ ojeseme gịnị ojeme ihe ndị a sachasịcha ya nke ọma mee gịnị buye vaa ọ bịa na ege na akpa mmamịrị gị enwe gịnị enyụsịa ya ahụ ga-agbasikwa ike jim ụtụtụ echi imuvukwa eme gịnị struggle continues. Mana ọ ga-adịrị anyị niile na mma. Anyị ga-ejekwa ka anyị jekwa obere ezumike wee chiatakwa ama na ihe nke anyị na-akụzi ụbọchị nke taa na ọ na-esonye gị onye nọ nga ịnọ ama na onwere otu ihe maọbụ ọbụ ịmụtara mana asịkwa gị nọsi ike n'ihi na nke m ga-eji bịa wa aga m enye ụnụ ihe bụ nke ga-enyere gị aka ka ị wee na-aṅụ mmiri nke ofụma na ọ bụ na ịbụ onye na-aṅụta mmiri m ga-enye gị ihe ga-eme gị ka ị na-aṅụ mmiri nke ofụma ka ị wee mee gịnị ka onye pụta fụ gị ahụ ga na-akwọ mụrụmụrụ ịbụrụ klasik nọsi ike ebe ọbụla ị nọ udo dịrị gị ka m ga-apụta